Kega ni huna akonde fodrono. Ụlọọrụ National Youth Service Corps NYSC na-echafu bekee achịkọbago ọgbakọ ọzụzụ maka ndị na-ewe ndị ji otu afọ efe ala nna ha n'ọlụ n'otu afọ ha ji ejere obodo be nna ha ozi. Isiokwu ya bụ ọgbakọ bụ ime Kopa na-alụpụtawanye ọlụ ahụrụ anya site n'ịkwalite ọnọdụ obibi ndụ ha na nchekwa ha n'oge ha na-ejere obodo ozi. N'okwu ya ka onye nọgodu ka onye isi ụlọọrụ ahụ bụ Odoziakụ Kristi Ụba dụelụtụ aka n'ụfọdụ nsogbu dị iche iche ndị ahụ ji otu afọ efe ala nna ha na-agabiga n'ebe dị iche iche ha na-eje ozi dịka enweghị ụlọ obibi, enweghị ezigbo ọzụ na nkụzi maka ndị ọrụ Kopa mgbe ha na-amalite anaghị etinyere ha anya n'etu ha si alụ ọrụ maọbụ nye ntaramahụhụ megide ndị ọrụ Kopa na-enupụ isi maọbụ na-akpa ajọ agwa n'imerime nsogbu ndị ọzọ. Kenechukwu Chukwudị ga-akọtọpụrụ gị akụkọ a. Dịka anọchitere anya site n'aka Maazị Ben Chendo, onye Deputy Director nke akaụntụ na NYSC na South East Area, Oriakụ Ụba mere ka amata na ya bụ ọgbakọ nkụzi bụ nke iji wee mezie ya bụ nsogbu n'ebe ndị ụmụ ntorobịa ndị kọọ memba nọ iji wee hụ na ha na-arụpụta ọrụ nke ọma. Onye State Director nke NYSC na Anambra State, Oriakụ Blessing Iruma, bụkwa onye kwuru na ndị core members bụ ndị ga-agbasi ike n'ọrụ ha wee kwuo na ọ bụrụ na enweghị ezi nlekọta ebe ha na-arụ ọrụ na ya bụ ụmụ ntorobịa ji otu afọ ejere na nna anyị ozi agaghị arụ ọrụ ha nke ọma. Onye Transition Committee Chairman nke njikọ ọka Maazị Clem Agụiyi kenere ndị ụmụ ntorobịa ahụ ndị na-ejere ala nna ha ozi ma mee ka ha mata na a ga-echekwaba ha nke ọma. Ọ gwakwara ndị ahụ na-ewe ha n'ọrụ ka ha hụ na ha na-edozi ebe ụmụ ntorobịa ahụ na-ebi, yọkwa ka ndị ọrụ ahụike bụkwara ndị a ga na-eweta. Onye Direct Administration Anambra Broadcasting Service Lady Tina Kenta kwuru ndị ụmụ ntorobịa ahụ ndị a na-eweta na ABS bụkwa ndị na-eme nke ọma wee kwuo na ha ga na-elebakwara ha anya. Onye Chairman nke Council for Regulation of Engineering na Nigeria ngalaba Anambra State, Engineer Victor Meju, kwuru na ha na-agba mbọ ka ha hụ na enwere ezi mmekọrịta dị n'etiti ha na ndị NYSC, hụkwa na ndị ntorobịa ahụ mụrụ ọrụ injinia bụ ndị a na-etinye n'ọrụ aka iji wee hụ na ihe ha gụrụ n'ụlọ akwụkwọ bụ nke ha na-arụpụta n'ọrụ.